anyị abịakwa n'ọzọnụ aka m bụkwa onye nke gị nụ Daniel Okechukwu na post 18 ka anyị na-abatanụ ebe asụmpi na-enwulu ọkụnụ anya mmalụgo n'udele na-eli ozu mmadụ gbogbonu mana mmadụ mezi onwe ya ka okenụ etu a ka bụ usu ga na-edenụ ya nọ mana mgbachi ọya ka mma karịa ọgwụgwọ nụ onye lijue ya mmadụ kwa afọ ya maka na ụwa kịta bụla ọzọ ụwa mbụnụ ụwa gbanwegonu unanugo super bad energy ọkwa maka ndị agụ na-agụ nwanne ilijo madafụ ọkwa maka ndị iwe na-ewe onye lijo madafụ onye lijo madafụ nwanne na nkwụcha bụlụ jọọ maka na ọ bụ dibịa gwọlọgwụ mana ọ bụ dibịa mebilọgwụ na dibịa gwọlọzọ mana ọ bụ ọzọ bụlụ dibịa nụ onye lijo madafụ onye lijo madafụ ọkwa maka ndị iwe na-ewe ọkwa maka ndị kidnapa mana ilijo mmadụ afọ ọkwa maka ndị agụ na-agụ onye lijo mmadụ afọ onye lijo mmadụ afọ mana ilijo mmadụ afọ onye lijo mmadụ afọ ọkwa maka ụwa anyị nọ kịta ọkwa maka ndị iwe na-ewe onye lijo madafụ ya ezoghị m ụgwọ ọlọdị echi owejewekwude AK-47 owejewedowe mgbamgbafọ
ewe gbaa ya na nke izizi nwanne osifa na ọdị eshinu ewe gbakwonu nke ịbụọ nwanne osikwa na ọdị eshinu ewe gbakwonu nke ịtọ nwanne osikwa na ọdị eshinu ka mmụọ ga-awalọsọ nwanne nọlụ na ọdị eshinu ewe gbazienu nke nọnụ ọsọ gbaliru wee gbazụnụ nwanne ilijo madafọ onye lijo madafia maka na tupu chi ga-ewelu alụgọlụ na ifife ọsọ na ị ga-agbalili ọsọ nọ ifife nkụja na ị ga-akụja lile ka ị na-azọ onwe gị ka chi gị na-azọ gị nọ maka na mmadụ adịra nwachi ya ọnwụnwa nọ na onye nwazi echi ya nọ ife ọfụlụ ya welu nọ onye nkọzọ gwokwọlọ dị ya eshinu eweje wepụta anya ike anya ike je ewa nkụ n'ọfịa oweje wedosa n'ụkwụ ya ewegbuo ya na nke izizi nwanne osifa na ọdị eshinu ewegbukwanụ nke ịbụ nwanne osikwa na ọdị eshinu ewegbukwanụ nke ịtọ nwanne osikwa na ọdị eshinu ka mmụọ ga-awalọsọ nwanne nọlụ na ọdị eshinu ewegbuzienu nke nọnụ ọsọ gbaliru wee gbazụnụ onye lijo madafia onye lijo madafia onye lijo madafọ onye lijo madafọ onye lijo madafọ eje na wedowe mbamba fọ onye lijo madafọ maka na ụwa gbanwegonu onye lijo madafọ enu ụwa anyị na-agbanwegonu onye lijo madafọ onye lijo madafia onye lijo madafọ Ozi maka moto gị nụ nwanne onwelu ndọ na-ewe iwenu Kozi maka n'ịlụlụ nọ nwanne onwelu ndọ na-echi ụranụ onye rijo madafọ Ozi maka n'ijelu China nwanne onwelu ndọ na-ewe iwenu Ozi maka n'ibi na London nwanne onwelu ndọ na-echi ụranụ onye rijo madafọ Kozi maka n'ịnụ ụlọ nwanyị nwanne onwelu ndọ na-echi ụranụ Kozi maka n'ime ụlọ nwa nwanne onwelu ndọ na-ewe iwenu nwanne ilijo madafọ onwelu uche ga-aghọtanụ maka na ụwa kịta bụlọzi ụwa mbụ abụlọzi ụwa mmadụ ga-ebịa gosibe na ya lụjila afọ onye lizie wedobe mbamba fụnụ ife mmelu nwanne gị wee mezie gị ọ bụla ife mmadụ melu onwe ya nọ onye lijo madafia onye lijo madafọ onye lijo madafọ
madafo onye lijuo madafo elijo madafo onye lijuo madafo onye lijuo madafo iliju madafo onye lijuo madafo manili